Ọ bụ oge mmemme obi aṅụrị ịhụnanya njikọ aka nnagide nakwa ịgbata ọkpụkpụ aka mmiri dịka Mazi na Odoziakụ Nwankworji merubere mmemme ọgba afọ 50 ha kpọrọ Golden Jubilee Anniversary n'ụzọ dara ụda na ọmụghọ kansụl ime obodo Orumba North nke Anambra Steeti. Ya bụ mmemme Golden Jubilee Anniversary di na nwunye a bụ nke ejiri aja misa dị asọ wee malite na St. Pius Ex-Catholic Church ọmụghọ kansụl ime obodo Orumba North. Gere akụkọ n'uju ka o si wee gaa. N'okwuchukwu ya, Reverend Fada Fidelis Ugozo gwara ndị ahụ ka ha gbaa mbọ hụ na ha na-eme ihe Chineke na-achọ oge ọbụla. Ka ọ na-agwa ABS okwu, Mazi Nwankworji dị ka ọ na-egosipụta afọ ojuju ya kwuru na ọ tụrụ ya n'anya bụ ịhụnanya nke sitere n'aka ụmụ ya ndị ikwu na ibe na ndị enyi, ma kwuo na o teelarị ha nụrụ di na nwunye mana ha enwetaghị nwa, kọwakwa ihe ndị ha gabigara n'oge ahụ. N'akụkụ ụmụ ha, Oriaku Inye Okoli nakwa nwanne ya nwaanyị nke ọ tọrọ, Oriaku Okafọ Judith. Ya bụ akụkọ nke nne na nna ha bụ akụkọ mmadụ abụọ kwuru onwe ha n'anya ma na-agabigakwa ihe mgbu dị iche iche, bụkwara nke ndị na-alụ di na nwunye n'oge ugbu a ga-eṅomi. Akụkụ nke ya, nwanne ya nwaanyị bụ Reverend Sister Rose Nwankworji kwuru na nwanne ya nwoke bụ onye udo nakwa onye na-atụ egwu Chineke. Ka ọ na-ekwu okwu, nwa ha nwoke Chief Uchenna Okoli kenere Chineke n'isi nne na nna ha ma kwuo na ya bụ mmemme bụ iji kene Chineke na ịdị mma ya n'ezinụlọ ahụ. Mmemme ahụ bụ nke a nọ na ya waa achịcha, gbakwa egwu ma gosipụtakwa ihe ndị ọzọ dị iche iche. Ndị bịara ya bụ mmemme gụnyere onye eze ọdịnala nke ọmụghọ Igwe RN Ọfọ, ndị enyi, ndị ikwu na ibe nakwa ụmụada ọmụọ Age Grace na ndị ọzọ ga.